Anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nọ m za ya sị m were dela akụkọ n'ugbo gbotere ya ụmụnne na m jụderere ya mba ụwa ma ya merụrụ ala na-enwekwa ihe m nwere m ga-agwa ya na mgbe ụmụnne m ya gaa n'ihu sị m na nne na nna ya mụrụ ha na arụhụ 5 nne na nna ya mụrụ na kedu ọkpara toro ka ada eto mmadụ bifo to ya nwa na n'ime ha niile na ada nne ya mara mma well na ọ mara mma mafe not just ịma mma na ọ ma akwụkwọ ọ ya ka ha niile tolitere mpa ya asị ka ọkpara ga-amụ ọrụ ya osogodo ọkpara ngwa onye ọbụla ga-amụ ọrụ ada nne ya bụla onye gara mahadum sọsọ ya gara mahadum n'ihi na ọ ma akwụkwọ ọ ya ka ya lere WAEC si nna ya na ya chọrọ ile jambụ mpa ya sa akụkọ na ya nwa ha akwụkwọ ya elego onwe so ngwa ya mmadụ ha akwụkwọ taa ada nne echiri ma ha sị ya ga-amụ ọrụ ya gakwana ga-amụ ọrụ ihe ya mụrụ na tailoring mụkwa na-etigo uju na ọ ga-akwana ya nga niile ebe a si ama ha akwụkwọ mahadum ya ga ka ya mụ n'ọrụ na ọmụta ya etige mkpụrụ obi ya niile ahụ mụkwa na amụta ya ọ ya ka a na-eme ada nne ya agụcha mahadum pụta savụlụ na-achọ ọrụ ọ ka na-achọ ọrụ di adọkara bịa ya alụọ ya na di ya amafụ ha na-agaja na-eleja ha ọ ya ka ha lụwakwara lụcha ya na di ebi Lagos na ọ wụ ofu ugboro ka e visitirila ada nne okwekweghị ya ọ wụ difficult human being na okweghị ya n'ụda ụda ka o shiri send aha ya pakin okweghị ihe ya nọ n'ụlọ na ọ naanị 2 weeks okweghị ekwe biri everywhere dị hot ejiri nwayọ lowa na ụmụnne ya pụisha ndị ka na-aga ebe dị iche iche apụishala na ya nwa onye chọtaziri shop na village ha mgbe ya nọ na-akwaga akwa na-enwetakwana kọstọma nọ nga anụ ntara ka ya na otu nwaanyị eshi Lagos lo wetara ya akwa si akwara ya hụkwara ole na ole ọkwara na ọkwara ya akwa dị ụta ya gwa that woman na style ahụ o choose ga ga-efit ya na ọ hapụrụ ya akwa na ka ya kwara ya akwa the woman na-asị ya ili ya sị ya kwara nwaanyị na akwa ruo eshidi nwaanyị na-abịa echi ya n'ihi na mgbe o ji agachi Lagos eruola nwaanyị etighị akwa anụ ntara na ahụ lee onwe na mmiri wee wọnọ wee na-eti Jizọs eti nụkwa the woman elege jụọ sọ gịnị ka ọsọ na village emere na ụdịka aka ọrụ nwere na otu oshi na-akwa akwa na otu oshi atụ mmadụ na otu oshi akwa ịkwa akwa enwe ebe ga-ekenge gị na ahụ fitin gị na ahụ akwa na ahụ gị ma na iyi akwa na ụdịka aka ọrụ nwere na o kwesịrị ịnọ na village na ọ bụrụ na ọ na Lagos ka ọ nọ akwaga akwa ken na o buchakwa ego ọ ga-ebu ya chịwa masị ya thank you nwaanyị ewere obiọma tụkwasị ego na ihe ya na-ekwuru nye chịrị akwa ya nawa nwaanyị mba nnọọ mza ya sị ihe a nwaanyị a kwuru na-akọ ya n'isi kpemkpem akpa ya arụkọ ogele n'isi ọbịa na voice nwaanyị a na ụta nwaanyị a shiri kwu okwu ahụ na-akọ ya n'isi ya sị mba na ọ bụrụ na ọ na Lagos ka ga-anọ bute ego na ya ga-like ịga Lagos ahụ ya mmiri fon kpọwa ada nne si ya biko na ya chọrọ ịbịa Lagos ọgụdụ 1 month ka ya nọrọ n'ụlọ ya na ya eji ego ga-ezuru ya ịkpakọ onwe ya ọnụ ya ji ọsọchi nọrọ 1 month si n'ụlọ ya chọta ebe ya ga-anọ ada nne esi ya nwakwala nwa krọs ụkwụ ya bịa n'ụlọ ya na Lagos ya sị oke chege ihe ka nwe onye ya ma na Lagos ọ ya ka ya nọ mmanya na mpa ya kpoo ya si ya na onye ya hapụ shop bịa n'ụlọ na ya sị ọ dịkwa na mma gbachie shop wụrụla ụlọ rute nne na nna ya dade onye agụghị na ada nne kpụrụ na fon ugbu na ọsọ chọrọ ịga Lagos gị tụnye na Lagos ma ọ nọ na n'ụlọ nga akwaga akwa nwetaga kọstọma ele ihe ọ chọrọ ịkọwara ịgawa Lagos ga inye nwanne nwaanyị nsogbu n'ụlọ di ọ sị ya na-ele mpa ya enweghị ekwu ha gojuru ya laghachi ha back to shop ya enuga datin still ihe okwu voice nwaanyị a na-akọ ya n'isi ya sị mba na ihe na ọwa ada nne na enweghị otu ya ga-esi bịa Lagos ọ chụpụ ya eji na ya ga-agarịrị n'ụlọ ya at least di ya wee ezigbo mmadụ di ya ga-anabata naanị ihe ya chọrọ ka ya nọrọ ga-achọrọ ụlọ na-enweghị ihe ọzọ ya bịa ihe nọrọ ya na ya ga-aga Lagos a ma ọ chọrọ ịmọchị ya ga-abịa mgbe ya bịarutegoro ka ebido ebe a kwụsịrị ya nọrọ ga-abu akpa were isi meshin ya duega na Ghana Moscow nọrọ ga were risiti eji ezo meshin weligebe gawa Lagos na aka ada nne nwe onye ya gwara ya gwa nne ya gwa nna ya gawa Lagos ọ ya ka e rutere na Lagos na nke nwanne ya rute ebe 8:30 PM nwanne ya etie so na ihe niile ya gwara ya ọnụkwa na ọ bata n'ime ụlọ nta na ọ mara na ọ ya na ya lụga di ya na-ele nwanne ya ọ na-amị ashị anya n'iwe na ọnụma enwewe ihe ya kwuru ụkwa tee n'ala na ewerewo ihe ya gaa na kọrịda ọ ga na ịga dowe akpa ya nọrọ ala di ya gara lo tie si ya ọ bịara Lagos na ọnụkwana gịnị emega ihe ọwa akpa o buru bịa ka nọ n'eji ya ma ihe ya na-ekwu nwanne ya nwaanyị ga-ịgbagha ụzọ kparara mba die so na nwanne ya nwaanyị kpogara na fon ya na ya gbakwukọrịtaga na ọ ya nwanyere consent si ya bịawa Lagos
na ote na-enwe ihe na sket na-agafere n'ụzọ otu ọ na-achụcha chọọ ma ndị ara na dosbin akpụlani ya nwaanyị maka akpịrịkpata maka oshi maka ama maka ara na ọ na-arịcha ha elu o ruo le target ya na ọ were nwanne ya nwaanyị elu so target ya na ọ wụrụ isi nwanne ya nwaanyị gbe ya bịawa di ya jụọ so gịnị n'isi ọ dịkwa ya mana ọ ya nwa ka ọ na-akparị like that na ọ ya nwa ka ọ si edinaga ndị ara nwunye si yes na ụmụ agbọbịa n'ebe a niile na ọ rịchana ha elu na target ya na nwanne ya ọ chọrọ idina two sisters because na-enweghị ihe ote nwanne ga-esi hie n'ime ụlọ without ya nwe ịgharịa ya elu na ọ dị possible na target ya na nwanne ya so na ya gwara na ya bịara Lagos ọ kacha ntị bịawa na ọ gwaghị ya na ya na di ekwebịachagwene na ọ bịaje nara di ọ sị di nwanne ya nwaanyị ụkwa atọ ya n'ala ya were aka abụọ gbanye n'ukwu gbudo ihu n'ala ya hụ na ọkụ dị over karịrị the man because nwanne ya nwaanyị were difficult human being to deal with ọ sị ya nọrọ nga na buru akpa ya nọrọ na kọrịdọ ha because Chukwu mere ebere compound ha gbara ya fence ya sị ka ya nọrọ na kọrịdọ ha dị ya chi ihu n'ọkọtụ ka ya chọwa n'ugbe ya nga na ntara ka ya na weta aka ebe 9 ma onye somebody bụ moto egbuo horn na gate ya wụrụ nebo nwanne ya nwaanyị because mosquito taga too much mgbe ya hụziri ọkụ moto chara ya eguzoro ozi were akwa ahụ ghachi ụkwụ ya the motor drive tazie in gate man emechie gate the woman the lady shi na moto rito bịa jụọ ya so onye ka ọ chọtara ya gwa ya na nwanne ya nwaanyị n'ọkpara gịnị ka ọ nọ na-eji emega ihe ọwụcha ha akpa ya ya sị na nwanne ya nwaanyị ekweghị na ya na-abata onye ga allegation na di ya chọrọ ịrị ya elu ọsọmpi ihe ọkọ ga sọga ya oye na ntị and okweghị na ya na-abata nye shi east gbagote the lady asịrị ili ga-akọwazere ya aka kọwazere ọdanne ya aka danne ya pụta ya jụọ so ka ihe nwanne ya ji shi east gbagote ebe a nọrọ na-eji by this time na mosquito a na-ata na Lagos ọ hapụ nwanne na-eji lakpụrụ n'ime ụlọ na ele ụdịka obi ihe ka ahụ ọ gwawa the woman na ọ jụọ ya onye ka eshi east bịawa na ọkpere na fon na ọ na-abịa n'ụlọ ya ihe ọ ka kpụ n'ọnụ ya duru ụzọ gushie gba okwezi the woman kwutọpụ ya gụrụ ụzọ gushie the lady asị ya ngwa ya bịa side ka ya ebute akpa ya so nwa nwaanyị nọ ntara ha abaiga na ụlọke ya wụ na ọ wee lady ọ na-arụ na bank otu o chekwawa onwe ọ na-arụ na bank o bikwe 2 bedroom flat the lady abịa jụwazie ya kọwara this lady akụkọ ụwa ya kọchara ya the lady agwa ya na asogbu anọ na ebe ọwa adanne ya nọ ngana na ọ nọrọ nwa n'ọsọ o ji aka ọrụ ya si n'ọdọ ọ na-akwa akwa ugbo ya si yes oke na enwere akwa ya nwere ka e test dele na enwere akwa ya nwere ya na-akwabe ya mabeghị style ya eji akwa ya na ọ kwagodoro ya akwa ahụ ka ya hụ ihe ọ ga-akwanwu ya si the lady ya dọ nwere hapụrụ ya na kwakwara ya akwa kwacha ya lọta tie wonderful this lady eji aka n'ego akpa ya ga-chọtara ya shop na about 3 streets away from that particular street na ote ka eshi nọ na Lagos bidokwawa ihe ya na-akwa n'aka ya na this lady biri na ọkwa ọnọkọta ya ga-ehichachicha ụlọ sana this lady akwa shie nri mee ihe niile hichachi ụlọ na ihe aka ya na-emezi one young man na-arụ na company atọ nwere na ọ laikiri ya the lady made the young man access ọ dị mma were consent this lady bido ịwa this young man na naanị ihe ya na this guy yere ọ naanị 4 months ọ bịaghachi to this lady na ya chọrọ ịlụ ya the lady agwa ya na ya gwakwala the young man na adanne ya nọ na Lagos ọ ya na ya bụ osegokwu o nwere ike shi ebe ahụ filie na family ha wụ ndị ikpe obi ọ bịa gwazie esi adị ama na ọ bụrụ na ọ dị ready ga-ekpọrọ ya ala ga-eji ya your parents ya kpọrọ ndị nwe ha bịa mee ihe na ọ bịakwala bịa kọwara the guy na onye a n'ebe a na ọ wụ adanne ya kọwara ije na ije ma ọ nwere enwe ike alụchazie ya ọ kọwaziri mana ugbu a ọkụ dịka akụkọ ahụ that young man ụjọ nwere ike ịbịa na ọwa advice this lady nyere so ruo mgbe the guy dị ready ya kpere la village under 2-3 weeks ha emene ihe n'isi ha lụọ na wedding ha emekwere na Lagos parents ya bịachakwara eme wedding ya na di ya lakpụrụ di ya bi ọfụma obi sara ahụ na-arụ na company ri ezigbo salary na ọ nọ ọfụma ya na-emente kwanụ akwakwa akwa ya ahụ kama di ya bịa chọtaziri ya biga shop ekele that lady kelecha ya leta ka ya kụziri di ya ije ụwa ya na ya amụọ na nwa ya ji nwa n'aka ugbu na adanne ya ahụ na di ya nwegazide ezigbo problem to the extent di ya tụwaziri nwaanyị ọzọ ime rentara the lady ụlọ ọ na-alụrutezi ụlọ ka o lerutere adanne ya badi ọgụ ihe nọ na rọba dị ma na ama na ọwa seed kacha adanne ya chọrọ ịwụ ya ọ wụọla ya na ọnwụ na ọnwụ Chineke nna zụrụ ya n'ụkwụ ka dịte na ụwụtaziri pilie this man ụkwụ ya were ọsọ gbapụga zọọ ndụ ya zọwakwa ndụ ya zọcha lụghachitazie si na ọ bụ ya maka ọ wara seed nọrọ nga akọgide adanne ya bupụtachara ibu eji ihe o meziri wee bịawazie n'ụlọ ya na ya biko na ya ga-asị ya wee eziokwu ya deserve ha ịbịa ebe a na ebe ahụ the last place ya kwesịrị ịbịa na ya biko mere ya ebere ka ya ha ngeta here for some days before bịa chọrọ ụzọ ya lawa Chukwu mepere na ihe onwe ya ebere na di ya nọ ya na ọ gala ọrụ company ọ ga-anọ 2-3 days n'ime company because ha nwere production before na-apụta
ye were ohere ajụ Adanne so onye godi ya one good reason ya ga-eji agbagharị ụzọ ya bata na ọhụrụ nga na mgbe ya na enwere 2 rooms nọ here enwe onye nọ dị free mana ifu n'ụlọ nkịta ya na ele ụlọ nkịta na ọ gaghị abata ebe ahụ na ya agaghị eme ya allow ogodo na nkịta ya shift ori na ya agaghị eme ya allow ka ọ share that dog house with nkịta ya na ya mara ebe nne na nna ya bi ya gawa ebe ahụ na ọ gaghị cross n'ụlọ ya mere pa were phone kpọọ mma ha na phone na mpa ha kọrọ ha ihe mere na otu ochi na di ya tụpụtala ya eji disa na di ya lụkọrọ ya nwaanyị mgbe ya na-ekwule mmiri ya wụfuru ọsọ wasị ka ọ were nwoke bụ pil n'ụkwụ bụrụ bandage na di ya tụpụtara na ya na-alụgazi na enweghị ga-eme ka alaghachikwa back to that man na ya nụzi na ke nwanne ya ugbu a ya na-enye epezie back with obere ihe esemokwu ya na ya nwere last time mma ya mmiri fonu gbowesa ọsị na Adanne nọ na Lagos ọ bụ ụzọ na ọ ga-agụchi abịakwute ya sị mme na onye one good reason ya ga-eji gụghere ya ụzọ ọ bata ebe a na kwabịara m wedding akwa hụrụ ụlọ ya na di na ebe Adanne ga na-etuge ya etuge mana ya enweghị ike ịgụ ụzọ na egwu ụzọ na ya nwụ na ọnwa onye ọzọ nabatara treat ya ka ada onye ọzọ kwụrụ ụgwọ shop onye ọzọ denwere n'ụlọ Adanne ya sị na ya enweghị ike ịbata ugbu a na di ya tụpụtara eji ọ na-arịọzi ya bata na ofe idiri na onye alụ ga-awụhụ mmadụ adịa ngwere time ọ gakwa ga na park ga gba night bus dowe ọ gawa ugbo na ọ ga-enweta night bus ya gbaa ya kpọrọ ụmụ ya abụọ lokwute ha ebe ahụ na ọ bụrụ n'ụlọ di ya na ọ ga-abanye na ya abụọ nne na-arịọ nna ya kpoo na-arịọ mma ya kpoo ya na-ebe na ugbu a na ọ nọ na ka enyi ya nwa ya ba ka ọ ha ngara werezie dị project nyezie nne ha na nna ha si ya kpowa ha kpowa ya bewe akwarịọwe na nwa ya mba na njụderele mba ụwa na ha nyegodi ya reason ya ga-eji emeghere this lady ụzọ ya bata na another thing ọ nweghị ịgbaghara ụzọ ya bata with the problem na ọkwa na ihe ịgbaghara ya raghị ahụ na Adanne bata ebe a na ọ ga-eti gị ọgbaghara n'etiti ya na di ya na Adanne bata ebe a di ya ọ ka ga-apụ ya n'ọnụ otu a ka n'ụlọ ya taa ka nwa ya na-anyụgharị shipụrụpụtụ mpụ na ọ very dirty lady hichaa tebụl ngo na-eri nsogbu ichenje nwa ya pampas ọnya oyi n'ukwu nsogbu na ọwụghị ya mmadụ ga-ajụ ọsụpata gị nọrọ ikwu ha okwu na ọ ga na-emekasa ihe gị na-emezi ya na-emekasa nke mụ ọbụchi ime ụlọ ugbu a ya bịa nga ya ụwa mmiri hichakwana ya mba na toilet o nwere ike gacha ọ gaghị flush nọ ihe na-esere ya na di ya this reason ya chọghị onye ga-abịa inconvenience ya di ya ọ bịa filie na ọ na-emegide ya ka ọ ga ya ọnụ ya na di ya bịa sewe na ọ gaghị awa ọkọ na ya lawa n'ụlọ nne ha na nna ha na nwamba na m juderele mba ụwa na ihe mme na-akpọ ebe everyday na ya nabata na nwanne ka ya hapụ gawawa ọ na-ele ihe ụnụ si ya mee na everyday ka mmeji ya ma ya enweghị obi blọk mee na everyday ka mmeji ebe sọsọ wee ebe ka nwanne Adanne nọ na Lagos na ọsọ ọdụ ngịrị ka Adanne mere ya na-aga agbagharị emechana ahụ kpoo di ya na fonu di ya si ya nọ n'ụlọ na ya nọ na company because ya nyere di showdown kọrọ di everything gwa di ụdị mmadụ Adanne ya wụ ya gwa di ya gwa na ọ nwanne ya na ha bụ ọsọ ọtọ nwa ha na ọsọ ya bata ọbata ọsọ gasịkwa ya batara na ya nwa agaghị exhibit any right na ọ ya na ya abụọ nwa ebe a na ọ nwanne ya nwaanyị ka a na-ekwu okwu ya na ọ chọ ka ọbịa na ọ chọkwana ka ọbịa anytime parents ya kpere na ya nọ na company na ihe ya ga-asa ha na ọ bụ ebe okwu nọ na m juderele ya mba ụwa na-ele ihe ha si eme na ya eji nwa n'aka na Adanne na-emecha anya ụfụ ọ bata ebe a hote di echi emega ego na ọ ga-eji anya ụfụ emebiri ihe ya sị m na m jụọrọ ya ndị ụwa na nwanne ya o meghị ya enough nke esi ya ga-abịa n'ụlọ na ọ wụrụ ole ihe ị ga-eme